Akwụkwọ onye amụma Jeremaya isi nke mbụ. Okwu Jeremaya nwa Hilkaya, onye sitere na ndị nchụaja ndị nọ na Anatot n'ala Benjamin, onye okwu Jehova ruru ntị n'ụbọchị Josaya nwa Emọn bụ eze Juda, n'afọ nke 13 ọ bụ eze. O rukwara ya ntị n'ụbọchị Jehoiakim nwa Josaya, bụ eze Juda, ruo mgbe afọ nke 11 nke Zedekaya nwa Josaya bụ eze Juda gwụsịrị, ruo mgbe e mere ka Jerusalem biri n'ala ọzọ n'ọnwa nke ise. Okwu Jehova wee ru m ntị, sị, Tupu akpụọ m gị n'afọ, amaara m gị, ọ bụkwa tupu i si n'akpa nwa pụta ka m doro gị nsọ. Ewerewo m gị nye ka ị bụrụ onye amụma dịrị mba niile. M wee sị, Ewoo, Onyenwe anyị Jehova! Lee, amaghị m ikwu okwu, n'ihi na nwata ka m bụ. Jehova wee sị m, Asịla, Nwata ka m bụ, n'ihi na ọ bụ onye ọ bụla m ga-ezi gị ka ị ga-ejekwuru, ọ bụkwa ihe ọ bụla m ga-enye gị n'iwu ka ị ga-ekwu. Atụla egwu ihu ha, n'ihi na gị ka m nọnyeere ịnapụta gị. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Jehova wee setịpụ aka ya mee ka o rutụ n'ọnụ m. Jehova wee sị m, Lee, etinyewo m okwu m niile n'ọnụ gị. Lee, emewo m gị taa ka ị lekọta mba niile, lekọtakwa alaeze niile, ịghọpụ na ịkwada, na ime ka ha laa n'iyi, na itikpọ, na iwu ụlọ na ịkụ ihe. Okwu Jehova wee ru m ntị, sị, Gịnị ka gị okwu gị na-ahụ, Jeremaya? M wee sị, Mkpanaka nke osisi almọnd ka m na-ahụ. Jehova wee sị m, Ị hụwo nke ọma, n'ihi na onye na-amụ anya ka m bụ n'ebe okwu m dị ime ya. Okwu Jehova wee ru m ntị nke ugboro abụọ, sị, Gịnị ka gị onwe gị na-ahụ? M wee sị, Ite a fụnwuru ọkụ n'okpuru ya ka m na-ahụ, ihu ya sitekwara n'ugwu. Jehova wee sị m, N'ugwu ka a ga-esi tọpụ ihe ọjọọ ịdakwasị ndị niile bi n'ala nke a, n'ihi na lee, m gaje ịkpọ agbụrụ niile nke alaeze niile nke ugwu ọkụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Ha ga-abịakwa doo onye ọ bụla ocheeze ya na oghere ọnụ ụzọ ámá niile nke Jerusalem, na imegide mgbidi ya niile gburugburu, na imegide obodo niile nke Juda. M ga-ekwukwa okwu ikpe m niile n'ebe ha nọ banyere ihe ọjọọ ha niile, n'ihi na ha ahapụwo m, were surere chi ọzọ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, kpọọkwa isi ala nye ọlụ dị iche iche nke aka ha. Ma gị onwe gị, kee ihe okike n'ụkwụ gị, bilie, gwa ha ihe niile mụ onwe m na-enye gị n'iwu. Atụla ụjọ ha, ka m wee ghara ime ka ị tụọ ụjọ n'ihu ha. Ma mụ onwe m, lee, ewerewo m gị nye taa ịbụ obodo e wusiri ike, na ịbụ ide igwe, na ịbụ mgbidi ọla, imegide ala nke a niile, imegide eze niile nke Juda, imegide ndị isi ya, imegide ndị nchụaja ya, na imegide ndị ala ahụ. Ha ga-ebusokwa gị agha, ma ha agaghị enwe ike imegide gị, n'ihi na gị ka m nọnyeere. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, ịnapụta gị.